Ọraneze ekene m unu. Ụbọchị taa ga-adịla anyị mma. Ofu okwu ka nsị ka m pụta ka m gwa ụwa because na ọbịa n'uche nkwuela ọnụ m inweta meseji a tụsalụ m ya chi elu m ya. Nke ọ bụ na onye na-eme n'ụwa ya gbado anya because na ịgaba n'ilu imebe ọfụma ilo na-asị gị akali mgbe ị nọ nkịtị, mgbe ị na-akpa ayọn, mgbe ị na-agagharị onwụlọ ya ma na ịnọ mana ibido libe nni, bido chenjibe ọgọdọ, bido chenjibe abada, chenjibe moto lụba ụlọ, mgbe a ka ilo na-asị ya akali. Mgbe ahụ ụmụnne dị achụgharịba anyị, ndị ọya achụgharịba anyị ka eke oyi esi wee bụrụzi gị maka na afọ dọla n'aka nwa ote nkwụ because na ba atụbala anya na emesịa n'elu ụwa na ịya abụ mmadụ ma ọ na ị ga-eri nri. Mana nke ọbụla na-eme n'elu ụwa, tụkwasị obi na Chukwu, tụkwasị obi na ndị anị, tụkwasị obi na aja anị, na ọ adịla ya mma. Afa mesịa na fa na-eme na nkịtị maka na iyi ya na-eri ọba. Onye ọbụla na-achụ ihe eji anị zelu mmiri, nwoke na-achụ ihe eji anị zelu mmiri, nwaanyị na-achụ ihe eji anị zelu mmiri. Ada ejere ọnyịnya afọ eje ntị arịkwa maka na ịpịasị ijele ma ifule ejeghị nje ya n'isi ijele ma na ijele ama mgbara n'ọgbọ maka na ijere na mmanwụ ọzọ ada azọkọrọ ọgbọ. Ntị arịkwa ọ ya adịla onye ọbụla na mma inweta meseji a chi elu m ya. Nke ọ bụ na ị na-eme mụrụ anya zenalụ ndị ilo ma aka isi eri ife maka na onwe ndị chọ ka aka ọtụọ laịf isi oshi ọtụ mana aja anị ya ebife aka na ana. Nke ọ bụ na ị na-eme jisi ike ọ ya adịla ya mma, na-agba mbọ nyelu onye ọbụla ịkarị aka ọ ya adịla ya mma.